onye nwụrụ na-agwa ụgwọ agwa agwụrụ na akpụ maka ya na-ekpe m ikpe na-etiroli egwu ma ana m ekwe nkwa ma ọ bụrụ na nkwasịa nna m a ebe Febụwarị onye kwuru ararueli wee sị na ọ ga-abara ọra onye na-achọ ego ga-abụ onye na-achọ nwa ebe ọ bụla isi na-ebe wee bata ebe sị na problem onye abụ adịgo over mba ụwa onye ọ na-eme eme onye na-ebe ebe ebe ọbụla ị na-eme onwe ihe na-akọ gị gbara ọsọ were ije bịa be nwa m akwa n'ọba eje anaghị abụ isi mmadụ ka were ịzụ ọrụ mmadụ ka ọ bụrụ wee jere obodo a na-ejere obodo ya n'ikwu zara ọnụ gị bụrụ ọnụ gị na mbọsị ya 29 ahụ gwara nkwadobe oriri ụlọ anụ oke o kwuru ụmụ ụnụ abụghị ya nọ ebe a na-ekwu na onye na-ekwu nwere ebe ọ na-eme ọ sị na nke egwu ego ọjị o ji wee gbaisi ebu n'ụwa na ihe a dịka ejiri ọ ga-abalị gị ọ balị gị n'iru ọ balị gị n'azụ mgbadị kedụ mmụ arọ